bụkwa na okwu ntabire n'oge emume oge aṅụrị ndị Igbo ka anyị na-ewetara gị n'Ugwumba TV. Ọ bụ mụ na Maazị kere afa gị. Okwudere. Maazị Okwudere ka anyị nọ taata. Onye ebe ka ị bụ nna m? Ọ bụ onye Anambra. Maka okwu ntabire maka ime ndị Igbo oge aṅụrị taata kwuo onye a. Onye buru ogburu o buru ihe o gburu buru. Onye buru ogburu o buru ihe o gburu buru. Onye buru ogburu ọ bụrụ ihe o gburu buru. Onye buru ogburu ọ bụrụ ihe o gburu buru. Onye buru ogburu ọ bụrụ ihe o gburu. Onye buru ogburu ọ bụrụ ihe o jiri buru. Ọ dị m agwagwa nke anụ a. Ube Igbo na-ebu ube Igbo ụzọ eji. Ube Igbo na-ebu ube Igbo ụzọ eji. Ube Igbo na-ebu ube Igbo ụzọ eji. Kwụrụ ugboro anọ. Ube oyibo na-ebu ube ụzọ eji. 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 Why are you running? Why are you running? Ọ dị ma Oriakụ kedu afa gị? Afa m bụ Mrs. Chiwanda Holt. Ọ dị ma onye bekee bụ? Onye Imo steeti. Maka obi ụtọ ndị Igbo ndị na-ekiri nkịta ị ga-ekwu okwu ntabire a ugboro anọ n'ekugu ume ọbụla. Onye gburu oburu ọ bụrụ ihe o gburu buru. Onye gburu oburu ọ bụrụ ihe o gburu buru. Onye nwere oburu ọ bụrụ ihe o gburu buru. Onye gburu oburu ọ bụrụ ihe o gburu buru. Okay. Onye nwụrụ oburu. Onye buru oburu ọ bụrụ ihe o gburu buru. Onye buru oburu ọ bụrụ ihe o gburu buru. Ị ga-ekwu ya efu ọzọ. Onye buru oburu ọ bụrụ ihe o gburu buru. Kwuo ya ọzọ. Onye buru oburu ọ bụrụ ihe o gburu buru. Onye nwụrụ oburu ọ bụrụ ihe o gburu buru. Onye nwụrụ oburu ọ bụrụ ihe o gburu buru. Ọ bụrụ onye nwụrụ onye buru oburu ọ bụrụ ihe o gburu buru. Okay, onye buru oburu ọ bụrụ ihe o gburu buru. Onye buru oburu. Get out of here, man. Shit, I'm saying.